Igwe ekele m unu, ndị echiche ekele m unu, ndị ọchịchị ekele m unu, ma nwoke ma nwaanyị ekele m unu, nke onye chiri ya zere nke na-ebu unu na-ekele unu. Ụmụnne m na ụmụnna m, taa bụ ohere ọzọ anyị nwere pụrụ iche nyere ngosipụta njirimara ndị Igbo, igosipụta ihe eji mara anyị, n'ihi na onye amaghị ebe mmiri bidoro maba ya agaghị amakwa ebe ọ nọ wee kwụsị. Taa bụkwa ụbọchị ọrụ pụrụ iche nyere ịkwalite asụsụ Igbo anyị na omenala anyị nke Chukwu ji wee gọzie anyị bụ ndị Igbo. Tupu m na-agaba n'ihu, ọ ga-amasị m ịkọwara ọha mmadụ ihe bụ asụsụ na omenala Igbo. Ọ gwara anyị nghọta na asụsụ bụ ụda ahaziri ahazi nke mmadụ na-eme, nke nwere usoro na nghọta site na mkpakọrịta ọhaneze nwe ya bụ asụsụ. Site na nkọwa ihe atọ bụ nnukwu ihe pụtara ihe ha bụ na asụsụ bụ naanị mmadụ na-asụ ya. Nke abụọ, ụda asụsụ ọbụla mmadụ na-eme ga-abụrịrị nke a nabatara site na mkpakọrịta ọhaneze nwe ya. Nke atọ, ụda ahụ mmadụ na-emepụta ga-enwerịrị nghọta iji wee abanye amamihe. N'aka nke ọzọ, omenala bụ ezi usoro ma ọ bụ ụzọ ndị Igbo si eme ihe dịrị ha, nke a nwere nchekwube na ya ma kwenyekwazie na ya. Ụfọdụ omenala Igbo gụnyere ịlụ nwaanyị, iri ji ọhụụ, etu ndị Igbo si eke ekike, ịlụ ọbịa, ikwa ozu, wee dịrị gabasịa. Ọha mmadụ bikonu, anyị ga-ahapụzi onyinye Chukwu nyere anyị dịka ndị Igbo mezie omenelu. Ọ dịnụ mma abịa n'ala Naịjirịa taa, ọ bụrụ ọbụla nọ n'ime Naịjirịa nwere onyinye na njirimara ha nke Chineke ji chọọ ha mma. Ndị Hausa nwere ya ma na-asụkọrịta asụsụ Hausa n'etiti onwe ha mgbe ọbụla ha nọkọrọ ọnụ. Ndị Yoruba nwekwaziri nke ha ma jiri asụsụ na omenala ha kpọrọ ihe n'oge ọbụla ha nọkọrọ ọnụ n'etiti onwe ha. Mana lezie n'anya ndị be anyị bụ ndị Igbo jiri ise nke anyị mere ihe ọchị, ihe akaje nakwazi ihe oyi, nke na onye Igbo na onye Igbo ibe ya nọrọ na-akpa nkata. Kama ha ga-eji asụsụ Igbo wee kpaa ya, ejiri asụsụ Bekee, asụsụ agbụrụ ndị ọzọ dịka Hausa, Broken wee kpaa ya. Ndị be anyị ihe dị njọ dị njọ. Asụsụ Bekee bịara ndị Igbo dịka ọ bịara agbụrụ Yoruba, agbụrụ Hausa, mana nke ahụ emeghị ka agbụrụ Yoruba na Hausa tụfuo asụsụ ha na njirimara ha, dịka anyị bụ ndị Igbo na-etufu nke anyị na mberede na-amaghị ama, ma chefuo na onye a nara ihe o ji achọ mma, mma ya arụọla. Lezienụ, onye Yoruba zute onye Yoruba ibe ya n'ụlọ ọrụ, ụlọ akwụkwọ, ahịa na ebe ndị ọzọ. A na-egosipụta ndị abụ site n'ịsụ asụsụ ha na-agwaghị ya Bekee ọbụla. Etu ahụ ka ọ dịkwa ndị Hausa na obere agbụrụ ndị ọzọ dị na Naịjirịa. Mana ihe ikpeazụ onye Igbo ga-eme n'ụlọ ọrụ ya ma ọ bụ n'ọfịs ya bụ ịsụ Igbo mgbe onye Igbo ibe ya bịara na nke ya. Ndị be anyị, ihe na-eme na anyị sikwa anyị n'aka. Kedu ka ndị nne anyị jisi were asụsụ Bekee nọchie anya asụsụ Igbo oge ọbụla n'ebe niile? Ihe na-adasị nụ say fine, say good morning, greet, have you greeted? Ọ bụkwazị ya kpatara na okenye jụọ nwata, nna kedu ka ị mere, ihe ga-abụ ya n'ọnụ bụ fine, maka na naanị ihe a kụziri ya bụ how are you, fine. Ọ bụghị sọ nke a, mgbe ọbụla a kpọtara omenala ha ọgbaka ụfọdụ ndị Igbo na ntị, echeta na ọ bụ Chukwu nyere anyị ya. Ọ bụrụ na omenala dị njọ, kedu ihe anyị bụ ndị Igbo ji alụ di na nwunye ma mechaa omenala so ya? Ndị be anyị bikonu, ka anyị jiri ehihie chụba ewu ojii tupu chi ejie, ka anyị wepụ mma na akịdị n'ihi na ejiri mma eri akịdị, ka anyị na-echetanụ n'omenala anyị. Ndị nne na-eje ọmụgwọ, ọ na osoghị n'omenala. A na-ebi nwa nwoke ugwu, ọ na osoghị n'omenala. A na-agba ozu nke ọma n'usoro Igbo, ọ na osoghị n'omenala. Etiara m ọkpọ saa aka n'ike ọ pụtara unu
mgbe ọ dị na anyị laghachiri azụ n'ebe asụsụ na omenala anyị dị. Ndị dị otu a ga-enye aka na ya nke ukwuu. Nne na nna anyị kwesịrị ijiri n'oge were asụsụ Igbo wee na-azụlite anyị bụ ụmụaka n'ezinụlọ ha dị iche iche, dịka etu nwata ahụ siri etolite ka asụsụ Igbo nne na nna anyị na-akụziri anyị ga-esi na-abanye anyị n'isi. Ọzọkwa, ndị nkụzi anyị bikonu ka ejikarị asụsụ Igbo na-akụziri ụmụ akwụkwọ ihe ma wepụ okwu abụ onye sụọ Igbo ada ya ha. N'ikpeazụ, ndị gọọmenti kwesịrị ịdị na-agba ụmụ akwụkwọ ume site n'inye onye kachasị enweta nsere n'ebe asụsụ Igbo dị onyinye iji kparịta mmụọ ụmụaka ndị ọzọ. Ọzọkwa, ndị gọọmenti kwesịrị inwe iwu n'ebe mmụta asụsụ na omenala Igbo dị nke ga-enyere onye ọbụla aka itinye nnukwu uchu na ya. Chukwu okike biko gosiere m nna m bụ Oba Kpochaangwulu, ndị niile bịara ịkwalite asụsụ na omenala anyị n'ụbọchị taa. Ndị niile asụsụ na omenala Igbo na-amasị nke ukwuu, nakwasị ndị ga-ebidozi taa nwee mmụọ ịkwalite asụsụ na omenala Igbo. Chukwu gozie unu niile. Asụsụ na omenala Igbo bụ ugogbe ndị Igbo ji ahụ ụzọ, ọnwa na-etiri ndị Igbo. Asụsụ a na-asụ ọgbọ onye ọchagharị maka onye akpịrị ịmụta. Ndị Igbo bụ ndị eji ama atụ n'ụwa dum. Biko ka anyị jidekwanụ ka anyị ji ụwa m ọzọ aga m abụ onye Igbo. Ọmụ bụ Maazị Obiekuni-Ebulana. Ndewonu. Biko anyị na-abanye n'ịga ọjị ka anyị wee banye n'ihe anyị bịara. Biko nụ. Uwe Dalo, abụọ mmanwa na-ekwu na ya esoghị na ya like ọra mmadụ. Unu n'anya, o nwere nwatakịrị bụ Maazị Obi Ekunia Blan. O nwere akwụkwọ o dere maka Igbo. Ọ gụpụrụ ya kọwara ndị Igbo na asụsụ Igbo bụ mmanụ okwu Igbo ji eri ibe, ugegbe Igbo ji afụ ụzọ, amụta nwa ka a na-asụrụ ya Igbo. N'ọbụzi nke ebe ụtụtụ si nwa Igbo, si nwatakịrị Igbo ụtụtụ ọma, ọ sị fine. O kwesịrị ka ọ sị gị ụtụtụ ọma nna m, ehihie ọma, mgbede ọma. Wee ma na onwe onye Igbo ka ọ bụ. Ya ka m ji ayọ ndị oyibo na mkpụrụ ụbọchị na-ese ewepụtara eji enwe ife nkọwa na ife nkụzi nke oyibo kpọrọ ịgụ akwụkwọ. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. Ka ewepụta ofu ụbọchị n'ime ya ka ọ bụrụ mbọsị akwụkwọ ndị Igbo, nkọwa ndị Igbo, oyimeyi ndị Igbo. Ibe anya na-ekwu mbọsị ahụ maka Igbo.
ma na-ede ede ma ihe na-arụ ma na-akọwa akọwa ma na ndị nkụzi ma ndị a na-akụziri. Esigbo otu a wepụtakwa ofu mbọsị a ga-eji siro mbọsị eji mmalụ ndị Igbo na ana Igbo enwegodo n'ụlọ ọrụ hile akwa ndị Igbo a wee na-asị o na ndị yezu akwa tata asụma mbọsị ndị Igbo. Onye ọnwụ na-abịala abịa na bụrụ onye Igbo ya aghọta na o nwere ndị dị iche nọ n'ime ebe ana m ayọ ndị nne na nna maka na ọ na-akafa ka nsogbu na-esi ebido. Amụọ nwa n'ugwu Hausa ewere Hausa ma ọ ewere broken ma ọ wee oyibo wee kụziwara nwa ibe. O kwesịrị ibe ikwesị iji na-akụzi n'ime ụlọ ma ịbata n'ime ụlọ bụ Igbo ka ọ ma na onwe Igbo osisi. Ọ ya amụta Hausa ọ na-abịa ka ọ nọpụ n'ile ọmụta Hausa. O jee na skuul ọmụta oyibo maka na ọ bịa na-akwụ ụgwọ ya. Ị nara akwụ ụgwọ Igbo maka na ichi mmalị ya nne na nne ya. Mgbe ọ nwere ojiterite ọ ya na-ajụgụ kedu ife kpatara na ndị na-asụ asụsụ nyanwa na-asụ nke egwu ya na-eji mmalụ obodo osi na ya bụ Igbo. Ọ ya na be nne ya ka chọrọ otu ebe o si bido. Ọra mmadụ ekene m unu. Ọra mmadụ nwoke na nwaanyị ma ndị nze ma ndị dibịa ma ndị igwe tara nchara n'umeje ekene gị. Kene eze dibịa ọkụzụ, kene ndị eze nwaanyị dị iche iche, kene ndị Nollywood, kene ndị orimina kete nne, kene ndị dibịa njikọ ọka, kene ọrata dike mma na Ọkịja, kene ogbueyi eze nwobi, kene ndị ụmụada ọdịnala Igbo, kene ụwa mmadụ niile bịara ebe a, kene omenigbo Afrịka ụgbọ nki ya nki anyị kene gị, kene ndị ọmọmbara brothers, ndị nlota ekene m ụmụazị, kene ikorobịa agbọghọbịa, kene ndị ikwu nne n'Igbo, kene Enugwu ukwu, kene Urokwe. Bifo anyị agaba ike ọjị ka nye nwebele nkọwa. Ọ na-aga onye Igbo ndị na-amara ife bụ ọdịnala Igbo iwegha nzu fasị gị na alụsị n'ọgwụ nọ nsị. Nzu abụrụ nsị. Ugegbe Chukwu tiri ndị Igbo, akwa ọcha Chukwu tiri ndị Igbo. Onye ọcha alụrụ ya, kapịnta alụrụ ya, onye oyibo detere ya, onye amamife amatara ya, ma Chukwu meghere emegene tinye n'ime ana. Olue mgbe nzu na-akpa aghara ajọ ife riri n'ụwa na-emebi ụwa, Chukwu wee chọ ka o dozie ụwa wee sị nwa nke mmadụ megene na anya na ana ka ịbọghị ana na onwe ife ọmụ ya afụ ọbọghị enye ife o nweta bụ gịnị nzu. Ka unu niile were wee bịa ebe a, ma ndị gọọmenti ma ndị Igbo ma ndị eze, Chukwu na ọdịnala Igbo na ngene OVU-ULU ga-amapụ onye ọbụla ugwu unyi n'iru ma onye ọbụla nzuo. Nzu a ife eji mmadụ ya bụ nwoke ịpụta ụtụtụ na be nwoke owelu nzube ekpele. Onye ịbata bịa n'ụtụtụ onye gị nzu ọfọ gị n'anya o gosighị obi ọcha ma ọ bụ n'efifia. Ife ọma ọbụla a na-eme mme nzu na-ebu ụzọ n'ime ya. Mgbagha ụlọ na alụrụ ụlọ na a na-anụ nwaanyị na a na-eme ife ọma dị iche iche na a na-echi echichi. Nzu eji apịacha mmadụ arụ bụ igwe tara nchara, onye lụrụ inyi ọdọcha. Ka unu marịa tata mgbe mmadụ lụrụ inyi welu nzu dị n'iru, ọ na-ekwu ka ihe dị njọ dị ya na-arụpụ ọka chie mapịa ugo unyi manya ugo nzu n'iru. Ọzọ dị n'ime ya nna akọwala unu bụ ọjị. Ọjị a bụ isi Igbo, isi ọdịnala Igbo, omenala Igbo niile a ga-eme n'ụwa. Ọ bụ na ọjị adịrị ya o nwere isi. Na igwe na-agụ arọ, igwe na-agba ọfala, ife izizi ọ ga-eji kwuo okwu bụ gịnị? Okwucha okwu na nzu, okwu okwu na ọjị. Ọjị a na-enye anya, ụfọdụ si na ọgwụ, ọ bụrụ ọgwụ. Ọjị a na-enye anya ebe a, ihe a bụ abụba osisi Chukwu kere eke, ọnya miri ọjị a na-ene m anyị n'aka ebe a.
unu n'anya ebe a ife a bụ ogbe ọjị. Ogbe ọjị a ndị n'aka na osisi mmiri ya abụba gịnị ọjị, mkpụrụ osisi Chukwu kụrụ akụ n'ụwa wee sị ka o were na-egosi ndị Igbo ife ka ndị Igbo were na-ekpelie n'ime mmụọ na gịnị n'eziokwu. Ọjị a unu fụ ndị n'aka dị nsọ. Ọjị anụnwa emewe anya na anya ka mkwụrụ ọtọ onye ọbụla fịa emewagwo nye ka unu fịa ife a ga-eweta n'ime ya bụ gịnị ofu gịnị ọjị. Ọ mịrị ọtụtụ n'ime ya imechara ya kịta imechagide imechapụta ya gịnị mkpụrụ ọjị. Mkpụrụ ọjị ga-eme gịnị ga-adị ka nke a. N'ime ọjị a ndị n'aka kịta emewewe ya a ga-esikwa n'ime ya wetakwa ọjị a na-akpọ gịnị ọjị ugo. Ofu ọjị a na-amị nke a ọ bụrụ ọjị Awụsa ma ọ bụrụ ọjị Yoruba na ọjị Chukwu kere eji mara ndị Igbo. Ọ na-abụ ịtọ bụ agwa na-atọ ite ji gịnị ite ji wee siri adị n'ije ma ije si n'ike. Ịnọ bụ Eke, Oye, Afọ, Nkwọ. Ibe n'ime ịnọ anwa ị ga-enweta nwoke nweta nwaanyị. Ka mgbawa ofu ọjị gbara ịnọ iji maatụ iji kọwaa ka onye ọbụla wee ghọta na ọjị a ndị n'aka ọ gbara ịnọ. Mgbe m gbawara ya n'ime ọjị agbara ịnọ ọ dị ịnọ. Unu n'anya na nwaanyị na ife eji mara nwaanyị ọ ga-enwe ife mgbawa n'ime ya na-enye ya ka eji mara nwaanyị. Na nke nwoke ọ ga-akwụ ọtọ dịka arụ nwoke ya ka eji mara ọjị nwoke. Iji maatụ ọjị a bụ ọjị ugo ma n'ime ọjị ugo a ọ gbara ịtọ. M ga-awụ ya ka m kọwara unu ya. Ọ gbara ịtọ n'ime ịtọ a bụ gịnị ikenga. Ị na-anya na fa na-atọ nwoke ka ọ bụ nwaanyị adịrị ya. Kpatara na nwoke zuru oke adịbe ka anyị na mmadụ ka enye ọ sịghị na ikenga ya na mmadụ ama ntị ya na ada atọ ọjị gbara ịtọ ọ chịrị ata maka na ọjị gịnị ọjị ikenga ya ka eji were evi akwụkwa di na nwunye akwụkwa ụnọ unufọli ya. Ezinụlọ ọbụla abatara n'ime ya enwere akwa na-atọ ezinụlọ a na-agasa ofu ka abụọ mee gịnị o mebie. Iji maatụ n'ime ọjị gbara ịtọ a nke a bụ gịnị Igbo, nke a bụ Awụsa, nke a bụ Yoruba, akpọkọta ya bụrụ gịnị Naijiria. Ife na-eso okwu tata na Naijiria bụ gịnị na ụmụnne na-atọ mee gịnị nọkọtara ọnụ nne wee tụọ ime wee mụọ ọfa ewetazie ife a ga-eri achịrịga ofuge n'akụkụ ebuo eke ma onye weta ọ na-azọ ka ọ bụ ya onye weta ọ na-azọ ka ọ bụ ya. Nya ka m ji wee kwuo ọnwụ egwu na Buhari kama Chukwu mee ka ọ ghọta na ụmụnne na-atọ meki gịnị Naijiria eweta ihe Naijiria si na gịnị si ka enye ịtọ ndị Igbo wele Yoruba wele Hausa wele ife ekele ka onye wele anya na-anya onyo n'ime ya. Egbu ekeleke na-abụ nta egbuo malike eje nta ọzọ agharịkwa azụ. Ndị Igbo nke aga wee ghatakwa azụ n'ime ọjị a ntị n'aka achọrọkwa azụ. O nwere nke na-agba ise awa anya bụ ise unu ga-afụ na ofuge ga-aka n'ime ya. A ga-enwe nwoke ịtọ nwaanyị na-abọ ọ na-enwe nwaanyị ịtọ nwoke na-abọ n'ime ọjị gbara ise. And ọjị agbara ise bụ Eke, Oye, Afọ, Nkwọ tụwasịa Chukwu okike dị n'elu ya. Ọ gbaa isi ọ bụrụ okwu n'ụka. Ị mara na o nwere ihe a na-eme mana isi ya nwa ọ gbara nsị ka eme gịnị asị ka agha sie nsị ka achịla aka eme gịnị wụpụ ya osigo okwu n'ụka mee gịnị ka okwu n'ụka pụọ. Awụ ọjị ahụ ọ gbaa ịbụọ asị gị na ibe a na-eme na nseke dị n'ime ka awụpụọ ịbụọ na amenwere ka nseke. Awụ anya ọgba isaa ọ bụrụ ihe ọṅụ ịsatọ ọṅụ ite naanị ọṅụ dezigharị gaba. Inwe ego ọkụkụ ị ga-egbu inwe ego ewu ị ga-egbu eme gịnị wee kelee Chukwu na ịwara ọjị. Nke a bụ gịnị akụ inu. Akụ inu a efu bụ mkpụrụ osisi Chukwu kere debere ife ndị Igbo ife ọ na-alụ erika eji agwọ ya na-arụ ọrụ dị iche iche ọ bụrụ ajọ ife. Iji maatụ na ihe ha ji kịta n'aka ọ mkpụrụ osisi mịrị amị. Mgbawa anya mkpụrụ osisi kịta na aka mgbawa anya n'ime unu ka onye ọbụla afụ na asị m n'iru bụ afa mmadụ. Mgbawa anya ife unu ga-afụ n'ime ya bụ gịnị akụ inu na ya akụ inu a njikọta n'aka na ọ ga mgbaghọtara ya ọ mkpụrụ osisi Chukwu kere eke nke oyibo na-akpọ bitter leaf bitter kola ka oyibo na-akpụ ya
mana ndị Igbo kpọrọ ya gịnị akụ inu. O nwere ndị na-akpụ ya adụ, nwere ndị na-akpụ ya ugugololo. Ya ka eji emechi anya gịnị ọjị. Onye bata biya o nwere ọjị onwe akụ inu, onye ga-akụ inu obi ya atọ gị ụtọ, iwere wee mee ife dị mma na ọ bụrụ ọ nọchiri anya ọ bụ nwanne gịnị ọjị. Nke a ka a na-akpọ gịnị edo. Odo nwa bụ gịnị ode Enugwu bụ ka o mee gịnị ka ọ dịrị chebe. Ife anyị nọ n'ime ya tata bụ gịnị ife gịnị ife ode Enugwu bụ ị na onye ọbụla ya n'iru obu na-atụ ya ụtọ, onye ọbụla aṅụrị ọṅụ. Ya ka anyị ji wee sị na ije abịa tata ga-abịa ije gịnị ode Enugwu bụ ka ọ dịrị chebe na mana nwoke mana nwaanyị mana ụmụazị mana okenye mana mmọnwụ. Onye ọbụla ịbata bịa onye gị odo o gosiri gị na ọ chọọ gị, ọ na-agwa gị na iji bịa na bịa ga-abụrụ gị ode Enugwu ugwu. Ụmụnne m unu n'anya mgbe m na-agba egwu ụfọdụ ya na-asị kedu ife udo ndị ụwa ji n'aka ọfọ. Iji maatụ ọfọ a bụ ife Chukwu dewere ndị Igbo, bụrụ osisi Chukwu dewere n'Igbo. Ọfọ a na-anakpere ikpe ọ na-agwa na ya bụ ụzọ wee bịa ụwa. Ọfọ wee na-agwa ya na ya bụ ụzọ wee bịa. Chukwu wee gbata wee jụọ kedu ife na-ese okwu. Ọfọ na-ekwu na ya bụ ụzọ wee nọrụ, ana na-ekwu na ya bụ ụzọ bụ bụrụ gịnị bụrụ ọfọ. Chukwu wee bụọ ọfọ ọnụ wee sị kedu ka ana bụ ka isi wee na-asị n'ọnya bụziri ụzọ bịa ma na abụ iwe kwuo n'ime ya. Ọbụbụ ọnụ ha bụrụ ọfọ ejiri esi ife ada esu ya n'ọkụ. Nya ka o jidebe rie ndị Igbo ewewere na-ekwu okwu. Ọ bụ na ijide ọfọ na-ekwu okwu, ọ bụ na ikwute ife dị mma n'ọfọ ọ dịrị gị mma, ikwuo nke dị njọ ọbụbụ ọnụ Chukwu bụ nyebe gịnị esobe gị. Ọfọ na-agwa onye iru, ọ na-agwa onye azụ. Ejimọfọ ọfọ mmadụ onye ji ya. Ụfọdụ nwụta nwa be anya ejimọfọ ọgụ eji ọfọ anụ. Ọra mmadụ ekene m unu ụmụnne m ndị Igbo ka anyị na-edo omenala anya, ka anyị ji na-atụghazi na nọọsị onwere nọọsị. Ife ọbụla a ga-eme n'ụwa chọba nzu, chọba edo, chọba ọjị, chọba aka inu, mana agbago ụlọ ụka ọ ife dị mma ka ọ bụ na ọ bụrụ ife dị njọ, ọ bụrụ ọgwụ, ọ bụrụ nsị. Ịpụta kịta onwe ebe ya ga wetezi ọjị ka ọgọ mmanụ na-akụ ya kpọrọ ya iyi si Holy Ghost fire. Nke mara ife ọ bụ ụmụnne m ka anyị na-ahụrụ ebe a udo na ọṅụ ga-abụ ode Enugwu dịrị onye ọbụla. Nzu ga-abụ ihe ọṅụ dịrị onye ọbụla. Iji unu bịa tata onye na ozu nzu owelu nzu naba ugwu abụrụ nke ya, ifeọma abụrụ nke ya. Mgbe na-ekwu ọjị anyị ji n'aka tata anyị ga-ebuso ọjị ka eke ọjị dịka esi were eke ọjị. Anyị wepụ ọjị ebulu ọjị bụ igwe talịchara. Bulu ọjị ji ebinye ndị uru okwe Chivak sobia ka ndị uru okwe were ọjị ka esi eme omenala. Uru okwe wesiela ọjị ejenye ndị n'Igbo je were ọjị. Kedu onye Enugwu ukwu nọ Enugwu na-abụrụ onye uru okwe? Maka na uso ntọrọ uso wee tụsogona abụọ na nkụtụkọ emerụ n'ibi arụ. Ewere ọjị enye ndị n'Igbo ndị ikwu nne m anarabaga na amụ mmadụ amụrụ ya be nna ya amụrụ ya na ikwu nne ya. Ka ọjị na-agagharị ozugbo ewere ọjị. Onwere onye n'ọfịa n'ebe a nye n'ọfịa ọjị ka n'ọfịa na-ewere ọjị enye Enugwu Agidi. Ka Enugwu Agidi na-ewere ọjị aka mkpịsị na aga ukwu enyefe ọjị. Ka a na-ewere ọjị
nwere onye Aguleri n'ebe a ma ọ bụ Umuleri enyefe ọjị ka a na-ewere ọjị enye eze Nwobi na n'Imo o were ọjị ka ọ na-ewere ọjị were ọjị nye ọnata dike mma onye eboteze ebote ọnata dike mma na Ọkịja ojeli ọjị ka ọ na-ebe ịchawụ ịchawụ nye ndị Nollywood Chief Emeka o were ọjị n'afọ ndị Nollywood ọrụ onye n'ibe nọ ebe a nye ndị n'ibe ebe a nye n'ihe ọjị ọ rapụ oche ya fa na mgbada kedu anya na mba nọ na befa ọnụ maka unu si wee dị na Nollywood unu maka unu si dị ya nye eze dibịa ọkụ ụzọ ọjị bịa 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 nye nwa mmadụ ka eze ana udokwe nye ọjị ozugbo ozugbo nye ndị uwe ojii nye ndị uwe ojii ka onye bụ n'isi ba onye bụ n'isi nye ọjị eze dibịa ọ na-aga aga ọ na-apụ apụ ihe eze dibịa inye eze a na ogbunike ihe eze a na ogbunike ihe ndị dibịa ọjị ọma mbara brother on the way ihe eze a na inye aka ji ọfọ ngene nnebe aka nye ndị dibịa njikọ ọka ọjị ozugbo ozugbo ọjị gazigobe ihe efe ọjị inye ụmụada Igbo ọjị ụmụada ọdịnala Igbo nyefe ọjị nye ụmụada ọnọdụ ugo ọjị ewere ọjị nye ndị omenigbo Afrịka mmadụ erika anyị nyerugo ọjị iwere ọjị nye ọzọ dị n'akwa anyị na bagan ụmụnne m ka ọjị a na-agagharị ka anyị ga-ebido ịgbabanye bụ ọjị na oge a na-azị eche mmadụ ọrụ mmadụ ekene m unu ọrụ mmadụ ekene m unu ụmụnne m ọjị anyị ji n'aka bụ anyị akọwasịgo maka ya onye a bụ isi mmemme anyị taa ọ ga-adịrị onye ọbụla mma o nwere ndị gọọmenti zitere a ga-enyekwa ọjị wetelfe ọjị ndị Anambra kọshọn the Ministry of Culture, Anambra State. Whatever body biko. N'uche ka ọ na-eme onye nke enye ọjị enyekwala ya atụ n'ọgụ kama ya gbaa izu ọjị kposa ekposa. Nye ndị ụfịa ife ọzọ nna ya ozi unu bụ onye ọjị eluro emetụ nwanne ya aka uwe ezu oke Imo steeti nyekwa onye ọjị n'ọnọ ya nwaanyị nwunye dị ime egbuchikwa awụ ọfụma ka uwe ezu oke bịa maka ihe ọwụ mmadụ. Anyị ji ọjị n'aka wee na-asị Chukwu okike bịara ụwa, Chukwu kele mmadụ niile, Chukwu ke nwoke kee nwaanyị, ọ ga-adịrị onye ọbụla mma. Nke na OVU-ULU si m gwa unu na taata unu bịa na bịa na mmemme a na-eme gbasara ịkwado asụsụ Igbo, ịkwado ọdịnala Igbo, ịkọwa ife eji mara ndị Igbo. Ọ ga-adịrị unu mma na iji unu bịalụ, ma nwoke bịa na ma nwaanyị dị n'ime ya. Unu ara ezu agwọ, unu ara ezu akpị, ọbịbịa unu bịa ya dị mma, unu nakwute ife dị mma. Onye nwere nsogbu maọbụ n'ezinụlọ maọbụ n'afịa maọbụ n'ụdị ọbụla, nsogbu a ga-ezuru na-arụ pụọ. Unu nwere onwe unu n'afa Chukwu okike abịa ma. Nwee na-asị ka anyị na-abịa eje a
ife na anya eme tata ma nke anyị eri ma nke anyị aṅụ aṅụ o nwere ife dị njọ a ga-ejekwudo na ya ọ ife ọṅụ ka ọ ga-abụ nke anyị uru ga-eso nwoke so nwaanyị so ikolo so agbọghọ bịara ebe a ka ọ dịrị onye ọbụla mma onye lụsokwa na nwanne ya onye megidekwa na nwanne ya onye abagbukwa na nwanne ya onye fụ nwanne ya ebe o esika nyere ya aka onye nwere ike kwado ya mgbe ọ na-arụ ụlọ mgbe ọ na-enwe ihe ọma dị iche iche anyị jikwa ọjị a na-ekene na-agụ ọfọ maka prezident Naijiria na-agụkwa ọjị maka ndị gọvanọ dị iche iche atụmatụ nke Anambra steeti Chief Willie Obianọ na deputy nke m Okeke desiara ma ndị House ma ndị Senate anyị wee sị na ọ ga-adịrịfa mma ma ndị uwe ojii dị iche iche ma ndị ọchịchị dị iche iche ọ ga-adịrị onye ọbụla mma ụgwọ onye ọbụla ji bịa ebe a unu na ụzọ ihe dị mma onye ji ọba na ya ewezi moto na-aba Chukwu na ndị ana Oba Kpochaangwulu anyị na-ekene gị biko ka anyị nụnụ ọnụ igwe talenchara na o ji ọjị n'aka biko nụ Igbo ekele m ụlọ aga ụgwọrọ ọjị ma ofu mgbọ ka a na-aga ọjị ife anyị ga-ekwuzi bụ sọfọ sọrọ ibi ele onye anyị na obi ebe ọba ọ ya adịrị gị mma you are a wonderful man asụ Igbo na-akwalite ama m ego steeti gọọmenti na-spendị n'aka Peter Ejiofọ na-akwalite asụ Igbo nke a bụ ya contribution n'asụ Igbo gawa n'iru ka omenala Igbo gawa n'iru ọ ya adịrị gị mma o ka nna gozie ọjị o ụta n'otu ka ata n'ife anyị tatụta nsọ ise nwanyị o Igwe tanchala agaghị ọwọ agụrụ abụrụ ọgọ ya na-erute anyị na-asị abataba ji agụrụ abụrụ ọga ọbara tụle ọgwa n'ọga ga-enwe nge n'onye achọrọ m ebiko mmọnwụ ya agbabazi ozigbo anyị kene gị anyị kene ụmụndara brothers anyị siri unu n'ọnụ I got a book. I didn't know the relative. I'm not to be the Robert. Go now. I was going to want another. You are good. I need to learn. Don't tell you people. Wait. Maybe I'm really going ndị ọka ekele m unu ndị Chukwu kelee ji ife na mgbọrọgwụ ọzọ ya ọ ga-adịrị unu mma ebe ukwu unu ji bịa ebe unu si weta ife a nsogbu niile dị n'ezinụlọ unu na-arụ ma n'iru ọrụ gị n'oge unu si unu ebuziri unu n'aba ọnọdụ ọma ọ ga-adịrị unu
Igbo Africa. Anyị bụ ndị otu omenigbo Afrịka. Anyị nwere afọ ojuju na mbọ nwanne anyị nwoke na-agba iji wee kwalite asụsụ na omenala Igbo. Dịka iji wee tie ya aka n'ume na mbọ ọ na-agba ka o wee gosi na deme ji adọ onye ọlụ mma. Ihe dị n'aka ebe a kwuru si omenigbo Afrịka asambodo ekene. Daalụ maka ịkwalite asụsụ na omenala Igbo na mmemme ngene OVU-ULU Dọkịta Arizebunan Oba Kpochaangwulu udo ndị ụwa otogbo obodo n'Enugwu Ukwu na Ụmụnri. Anyị si na asụsụ na omenala bụ ugwu mba. Omenigbo Afrịka na-ayọ ndị Igbo kwado asụsụ na omenala Igbo ka ọ wee dịrị anyị na mma. N'ime prezidenti awọdụ ụmụnne m ndị nọkwa ebe a ga-ejikọ aka ọnụ ndị Nollywood maka omenigbo bụkwa ndị Nollywood ka anyị bụ ya na anyị na-akwadote omenala Igbo ike wee na-ayọ ndị Igbo kwado na asụsụ na omenala anyị. Omenigbo Afrịka ọ ga-adịrị unu mma elu unu rotere m spoke ga-abịa ma wee lote unu ọ ga-abata Oyibo mma mmanụ Turubia mma mmanụ elu ukwu maka anụ ọrụ obodo m anyị bụ ndị otu naira akọwa anyị na-eme ka a na-eme asị na bụ ndị ugwu dibịa sọsọsọ esi ga-abịa kene ihe anyị na-emere no a na-ekpekwa n'anya mpi